Olama mụtara di ya ụmụ atọ, nwoke abụọ na Obiako na onye bochi si Chineke ekele dịrị gị ụmụ n'onye ya anọ ahụ okporo ụmụ nwanyị anọ. Eze lụrụ otu ụbọchị Kpọkuo ụmụ ya niile n'obi ya. nwata ahụ eze ahụ nnecha Akunna wee chiri Nne Akunna gara nwa Akunna họrọ ka o jee iri chicha mma ji ahụ wee nwụọ. mgbe ihe ndị a na-eme ka Akunna rụtụrụ n'ụlọ ha obi. Ji mma ji ndị ji ebu ngwu ji mba ji ere. Olama mụtara di ya